anabugo mego civil defense abịakwa na mego nsisi otu akebe nya bụ ego onye nwe moto ọ ga-agbasi aka m onye polisi na-eche m egbe n'iru ịgba ya ịma na ọma nshi ka ịmarụ Jizọs ọ bụ n'odechimo onye kere ụwa ọ bụ n'odechimo iyo aha ngwa ka ijebe egwu Abuja oh everybody oya ngwa ka ịgbaba egwu Abuja Macapella never so. I represent Macapella Foundation. I represent Like Minds Media Crew. I represent Macapella Entertainment. I represent Lagos Business Magazine. I go to Agandoga when I got all the crowds never put on most in African arts and culture to the diaspora. Where you come from? When do you represent? Anambra is coordinator. Anambra is coordinator of Like Minds Media Crew. Can you represent? Ihiara. All the way from Lagos City, we get down to the taproot of Africa. Macapella says so. Yaga. Mani Poscana day, na so we dey do am, okay? Hello, Sopana. Yes, Yaga. Daddy yo, aha, ngwa ka igba egwu Abuja.